know where it is coming from. Yes. De gbachie de elekwana ebe no imana o watawala ka 6 o'clock o before agwa atugbo mmadụ here. Hello de na ka network nyege nsogbu iche na ndị abụọ kọla network de gbachi elekwana ebe urekwule ki mụlọ ọgawa elekwa ebe m ga-ehi n'abalị a ịjụ ka ndị abịa kpara m aka de mba de aghọtakwa m ihe ikwu ga-ebiko nye na ezi ndị a ga-eburu m ọgwụ ga-atụgbukwe mmadụ n'abalị a dị biko na m ga-achọ snake poison nna adị ọkwa gị nwa kwekwa ka ahụ achọkwa m onye ga-ekpe otu m biko biko operation go ama ga na hospital biko ha eme operation achọka m ha gbafere nga ịma amazikwa onye nwe onye na de nwa ya mere were ki ụzọ gị biko ka m bịa chọọ wee Balawa village na dị a so ikwe maka ụgwọ m ji gị chọ gị pọnishizi m dị mgbachi gee ntị lee mgbe m ije m na-agara gị biko anaghị m aga ije ọbụla akwụsịla m ịga m ga ha kpara m aka dị biko onye ọbụla mere gị n'ụwa Jizọs ka biko gbaghara m mere m ebere agaghị m eme ya ọzọ hapụ m ihe n'ime ụlọ n'abalị asaa biko erechi m agaghị umere nne m de ike agụkwala m nga hụrụ m a ma egbukwara ego onwe m ọ ka ma mgbe onwe m na instead agịga masị ndị nwụrụ maka ihe nọ n'ime de ngwa na ebe na-achọ ka m ihe n'ime ụlọ n'abalị a ngwa ama agwa nwaanyị gị si ya na alawala m ụlọ ya ọtọ m gara meji everybody oji ka m si na ya chọrọ m something de biko ndị Igbo anakwanye m ibe ha ihe ọjọọ biko onye gbule nwanne ya biko ọ m kpọtara na agwọ okay bye bye sir.